Ege Messiah Biaruna. Ege Messiah Biaruna. Ekelele m ọnụ ihe ọma mee n'ọnụ ihe ọma ga na-emere anyị niile maka na awụ ndị agụzi anyị wụ ụmụ Chineke Chukwu okike abịa ma akụrụ ụmụ Igbo ga na-edu ụmụ na-enyere ụmụ Igbo aka ebe ọbụla biko asị m ka ndị a mechie ụmụ Igbo ama m na anyị na-anụkwa ozi mgbe ọbụla mana asị m ka m bịakwa mechie ya anyị dịrịte na omenala Igbo alụmdi na nwunye wu ihe Chukwu okike abịa eke ekere ụwa ụbọchị doo ya nsọ nye anyị usoro a ga na-eji esonye mee ya na nwaanyị ga-anọ n'okpuru nwoke na-erubere nwoke isi nwoke ahụ nwaanyị n'anya na-echekwa ya nwoke nwere nwaanyị nwoke ya ele ihe ụmụ nwoke ọ na-eji were omenala na atụmatụ Chineke na-akwụ emebichi ụmụ nwoke ka m na-aga ajụjụ ọ na-ewute m na-agba m anya mmiri na aga m apụta n'efere mbụ ụmụ nwoke ma ndị ji nwaanyị ma ndị na-ejighị nwaanyị ga-agbakọ hụ na ụmụ nwaanyị a na-ekwu oche nwoke na-esi oche nwaanyị esi abụọ oche nwaanyị esi abụọ nwaanyị nọ na dịpụta ya ese ka nkwudele m ka ụmụ nwoke ụda nwaanyị gịla nwaanyị nọ na di na-ekwu oche na-esi eto nwere oche di na-esi eto nwere oche nwoke na-esi eto ndị ka na-alụbeghị nwaanyị ma na-alụbeghị nwaanyị na-ekwu oche na-esi eto onye a na-achị adịmagwa gị na agwọ ozugbo ozi ma ihe m na-ekwu anyị benata na n'ime njọ gị na-ekwu ya na-ekwu ọ na-achị echi gị nsị ka ọ bịa ka agaghị elebu ugogo irelu ugogo ọnwa ịma na mgbe dịla nwa ọtụtụ na-aga ụka ọnụ kwenye n'ụka mmadụ na ihe onye nwa Jesu Kristi kwuru so na gị ile nwaanyị anya ugboro abụọ ile ya anya n'etiti ma ọ wụ oche ahụ ya ga-arị ma egele na gị na ọ wụọla gị njọ nwaanyị ahụ nọ na ihe ị na-ahụ na n'ihe onyonyo gele na-ekwu ọ na-ekwu gwa m eziokwu enwere otu ahụ na-emeghị mgbe ọ na-akwala iko ihe mkpo n'olu oyibo verbal kamera taa njọ ọ na-eme ya ọ wụ ihe ọwụ echi gị ịlụ ọnwa gị ụdị nwa ahụ ị na-emebi gị lee na-arụ ala ahụ emebi echi ya alọ dị gị si na ọ ga-akwali gị lebu mgbe ahụ ga-eji aba enwe bụ ala ọ na-ere ọ na-emebicha ihe ọcha egbe ka ọ na uwe ọ ya ma ndị a ihe ojii ji bịa na biko ewu nwoke n'iji nwaanyị ojiri nwaanyị ndị okenye na-ekwesịghị na-akwesị ụmụazị ezigbo ihe ndị arụ ebe ha ka arụ ala aka njọ ebe ị ga-ahụ nwoke kwesịrị ite na-adụ ụmụazị ọ dị na-ekwufere ịla nwa kwesịrị nwa gị apụta ekwuo ara otele eghere oghe otele a na-agba mmiri iwe mmekọ ndị Igbo wọ iwe onye omenala ịmakwa ihe na-akpọ omenala omenala ụzọ o jiri ezi ụzọ ekezi mmadụ ihe ọma ọ ya bụ omenala ụzọ o jiri ezi ma ụmụ onye omenala ihe m na-agụ meta okwu omenala anyị na-agụ ara ala ihe niile anyị na-eme n'ụka onyodu ihe dị n'akwụkwọ nsọ anyị na-akpọ nwa anyị ndị omenala ihe niile omenala enweghị ka anyị na-eme ka ọzọ ka ị na-atọ anyị ụtọ ka ị ga na-atọ ya ahụ berebere ka ị ga na-atọ ya ahụ berebere nwune ụwa ihe ụlọ onye meke n'ụwa nke egwu ala mbụ jụọ onwe gị ajụjụ na efere mba ụwa m ana m akpọta mkpụrụ obi ana m akpọtara Chineke mkpụrụ obi ana m akpọtara ekwe ya wụ na iso na ndị Igbo ndị okenye na-arụ ala na-apụta n'efere mba ụwa bụrụ ụmụazị na-ekwu bụrụ ụmụ nwaanyị na di na-ekwu oche na-eji arụ ọchịla eme ya iwu ekwensu jigokwara ngwa ọrụ ekwensu kpọpụtara ya ka ị na-akpọtachiri ya mkpụrụ obi ụmụ Chineke ị ga-ata ahụ ya
ya ọkwa nna iwu onye nke na-apụta na okwu na-ekwu ihe gbasara ihe ga-eme ka ụmụ mmadụ maka ke ndị na-eme ihe ọzọ ekwesịghị na-akpụ m ọkụ akpụ aka ị ga-ata nwunye na-ekwensu Chineke na onwe na-aka ekwensu na-aka nwere ya wụrụkwanụ oche m na-ekwu na amamihe m na-ekwu gị na-enweta folo gị na-enweta line gị na-enweta ihe niile ahụ ụwa na ahụ na-ekwu ego enweghị otu ochie dị ka m bịa maka chetakwa onye na-ekwu ihe mụnwa Maazị Okechukwu Wala dị redio nwa ndị ụmụ ndụ ọ mee